Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị akọ mụ na gị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Ana m asị na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Nwanne m, ọ bụkwanụ mmadụ ka eji aka. Onye nwekwaranụ mmadụ, ndị be anyị, ka onye nwere ego. Cheta na anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala, na ebe anyị kwụsịrị bụ ebe ndị amị ahụ na-achọta Ada gbara ọsọ ha ji wee chere onwe ha oge Okechukwu gwara ha na ọ bụrụ na ha apụghị, na ya ga-agbagbu ha. Ka nke a mesịrị, ndị agbata obi gbatara na-ekene Okechukwu, na-ana ya aka. O wee ruo n'ụtụtụ, Okechukwu wee wee were akwụkwọ eji etinye akwụkwọ eji anatara ndị nke ha nọ na soja ego, wee were nye Chike, wee sị ya ọ bụrụ na ọnwa gwụ, ya gaa n'ogige ndị soja, na a ga-enye ya ₦800 ka o were na-eneta onwe ya anya. O mesịkwara kpọrọ Chike gawa na ụlọ akụ ebe ahụ dị, nke dị n'ogige ebe ahụ, wee wee gwa onye isi na-anọ na ya bụ ụlọ akụ, wee gwa ya na ọnwa ọbụla Chike bịara ebe a, ya gbaa mbọ hụ na o nyere ya ezigbo ego tupu ọ laa. Onye isi ụlọ akụ ahụ kwere ihe Okechukwu gwara ya, maka na a sị na onye nọ n'ụlọ nọrọ ndị jere ahịa, onye jere ahịa jekwazịrị ndị nọ n'ụlọ. Nwoke a wee kwuo na ọ bụrụ na ya na-enye Chike ego dịka nwanne ya nwoke bụ Okechukwu gwara ya, na ọ bụrụ na asị ya bịa ka ọ bịa gawa amị, na ọ ga-akpọ Okechukwu, ọ ga-ezi ozi ka eziere ya Okechukwu, na Okechukwu ga-enwe ikikere ikwu na ya agaghị aga ya bụ amị. O wee bụrụ otu ụbọchị si wee gbata wee kwụrụ. Oge ha nachighataziri, Okechukwu bukọrọ ngwongwo ya ụfọdụ fọdụrụ n'ụlọ, ewere ya tinyesịa n'ime ụgbọala ha. O wee binie ịla. Ndị agbata obi gbataziri na-efere ya aka, na-ekele ya n'ike ọ kpara, maka na ọ kpara ike dịka agụ. Okechukwu, otu a ka Okechukwu si wee nọsịa wee laa. Site mgbe ahụ gabazie, anaghị anụzikwa onu Ada. Egwu bidoziri ba ya ahụ, na-atụ ya, maka na ọ maghị nke Okechukwu ga-eme echi. Ọzọ bụkwuzi bụ na Okechukwu gwara Chike na ọ bụrụ na o nwee onye amị bịara ebe a n'ụlọ ya ịbịa imekpa ya ahụ, ya egbukwa n'oge zie ozi ma ọ bụ kpọọ ya, na ya ga-abịa. Nke a wee bụrụ ihe na-atụ Ada egwu, maka na ọ maghị ihe Okechukwu ga-eme ma ọ bụrụ na ọ bịa ọzọ. Ugbu a Chike nọzi mma, maka na ego a na-akwụ, ego ọ na-anata n'ogige ndị amị na ọnwa gwụ, ka o ji eleta ndụ ya na nke ndị ezinụlọ ya. Ọ naghị enezikwa Ada maọbụ eche Ada ka o weta ego maọbụ ka o sie nri. Nke a wee bụrụ ihe ọṅụ wee nyere Chike. Mgbe Chike na-adịghị eje enweta ego ọbụla, ọ dị ndụ, ma ya fọzie ugbu a ọ na-anata ₦800 n'ọnwa ọbụla. Chike wee kelee Chineke, wee sị, "Arinze Chukwu na arinze Okechukwu." Ndị be anyị, aga m adọbiri ya ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Cheta na-esonyere m n'ihu akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Nwanne m, biko tụsara m ozi a. Ndewonu, ka o mesịa.